Obodo mkpọ ga-eje bụ obodo ya bụ anyị gasịa mgbọsị ọzọ mụ abụọ ga mgbagbo okwu ịmụnụ na m na-agwụgwọ okwu nọ ndị ọgbakọrọ nwa afọ Igbo ka m bụ abụ m ichie tozuru etozu m na-eme ife ekwesịrị m ife ọbụla m na-eme ọ na-aga wutu ọ na-aga ọfụma ọ ya bụ ọlụ anyị ekele ndị be anyị ndị be anyị ndewonu anyị na-asị unu nnọọ n'ihe mme nke a na-akpọ Ọgamba. Ihe a bụ ihe mme anyị eji na-ewepụtara n'omenala Igbo dị iche iche n'obodo ọbụla. Ihe mme anyị na-ewetara gị site n'ụlọ ọrụ mgbasa ozi ABS TV, Channel 24 na TV station ya na Channel 113 na Star Times. Afọ m bụ Desmond Ifeanyi Chukwu, mmasị jigijago n'onwe ya mụ na ọmalịchala ụlọ m so daalụ ndị Igbo. Dịka anyị gwara na mbụ, obodo anyị na-eje tata bụ nnukwute obodo nke nọ na Niocha Local Government a na-akpọ Nri. Anyị eje ka anyị malụ ife ndị obodo a wele, anyị malụ omenala fadị ka ya na obodo si wee malite na ife dị iche iche ifefa na-eri na ifefa na-asọ. Ụmụ ha nọcha na mba kwesịrị ime otu ha si eme omenala ka anyị jee butere mana nke kacha mkpa bụ na m eje ka m jee lie ife ndị obodo a na-eri gbakwa egwu ndị obodo a na-agba. Mma hapụ ya ebe a ndị be anyị biko na kwụso ogwu nso na anyị ka anyị na-eje nụ. Ndewonu ndị be anyị ka nọkwa na ife mme nke a na-akpọ Ọgamba, nnukwute ihe omume anyị ga-eji wee wetara n'omenala Igbo dị iche iche. Nke taa anyị nọ na nnukwute obodo a na-akpọ Nri nke nọ na Niocha Local Government nke Anambra steeti anyị. Nke taa ndị menafọ nọkwanụ bụ ndị nnukwute mmadụ ewere n'obodo Nri, onye dịka Dr. Ramas Okoye Asulu, onye nke a na-edu Ezeoba 1 aka ji ọfọ n'ala Igbo gburugburu. Anyị na-asị gị biko nna anyị ka ikele ndị be anyị. Igbo ekele m unu, Igbo kwenụ, Igbo ṅụọnụ, Igbo rienụ, wetụrụ anyị abụrụ Igbo mma. Daalụ nne nna anyị. O nwekwara onye ọzọ anyị were n'etiti anyị, ọ bụrụkwa sọsọ anyị na Dr. Ramas nọ, anyị were ndị mmadụ dịka onye nke a na-akpọ Maazị Anthony Akụnne ya Wam. Daalụ. Eji m ohere a were ekele ndị Igbo, na-ekele ndị Anambra steeti, na-ekele Naịjirịa niile, na-ekele ndị ABS maka etu unu si wee bịa ka unu mata ihe dị na Nri. Ndị bụ isi Igbo wee ruo echi niile. Ndewonu. Daalụ. Mụnwa na onwe m kwanụ na-ezipụtara unu ozi a mụ na ụlọ m so ọmalịchala ụlọ m. Afọ m bụ Desmond Ifeanyi Chukwu, mụ na ọmalịchala ụlọ m oyoyo m nke a na-akpọ anyị abịa ka anyị gbapụrụ ka anyị kọọ ọnụ n'ubi onye anyị bịara na ya ọnụ maka mmemme anyị asịarị anyị na-abụ obodo dị iche iche wee na-akọpụta maka omenala obodo dị iche iche. Nke taa na Nri anyị achọ ka anyị chụkenye ndị Nri biko ka ụnụ kọwakere anyị kedu ka Nri si wee malite, kedu ebe obi isi Nri, kedu ife bụ Nri a na onwe ya. Anyị chọrọ ka anyị kene ịma a sị ajụwa ajụjụ ala si ji ejuo ewu maka na ịbịa jụwa maka nri atago nchawa ya nri dịka ụwa ọ dịka ụwa ebe a ka ndị Israel si wee pụ na ndị obodo dị iche iche ji wee pụ. Nke anyị nwere data nke anyị na-agba ederede bụ na 200 towns, obodo 200 nnukwu one si n'obodo a wee gbasasịa ma Kwara ma Rivers, Igbo tụrụ niile ritara nchara maka na akọwa akụkọ Nri etu o si wee malite. O
o juru onye isi nsịkọ gbara Igbo gharị nri atagbo ncha na ndị ahụ akọwa aka ma enwe ụfọdụ ndị si na Chineke kebe na ebe a ka ekebe ụwa bilidoro maka na ị na-agụ akwụkwọ na-aga obodo dị iche iche metekebe bịakwa na nri sokwe ụkwalụ nri bịakwa na nri sokwere ụkwalụ nri so nri tara nnukwu nchara obodo tara nchara ọkụ tọrọ ọkụ etu nri si malite bụ etu obodo niile ndị ọzọ sobodo enwere ndị gboo tupu amụọ onye nwe anyị Jizọs Kraịst enwere ndị gboo na-agagharị maka na mgbe gboo ịma na anwụ anaghị enyi enyi ma ọ n'ọnwụ na nri ka a bịazi Igbo niile ahụ gbakọtara mgbe gboo ahụ wee gbakọrọ sị na enwere ibe dị n'ebe a na enwere ibe ha chọpụtara n'ọnwa na nsọ ọkwa n'ebe a ka ji wee kwuo okwu kwubie okwu na bama na-agbasazi na-ejegharị ezigbo tupu ụtụtụ na mmadụ na-ejegharị osi ebe o jeekwara ndị gboo n'ụzọ etọbụ ya udere eri ozu ọnụ na nri ya ka a bịazitere wee kpakọta ụlọ si wee bibe akwụkwọ wee si na ibe anyị abụ obodo Igbo wee obodo nri ka emeje wee mebe na a na-arụ ụlọ na-emezi ibe a na-akpọ ebe mmadụ na-aza alarụ n'osisi dịka ndị gboo ji wee kọọ akụkọ so ebe akaba kpatara agụ wee bido nne ka eji ana asị na nri bụ the citadel of Igbo civilization ọnwụ n'ebe a ka a nọzi na onye na-eme Chineke wee wepụtara ha ji eze nri wee meje bụtizikọ ihe ya na oyi elu wee chekwawa ji onye ka ndị ji wee bụrụ isi Igbo na ebe a ka a gbakọtara alụsi anyị nọzi anụ n'ofu ebe ka eji na ji adịba na okwedetu nri si wee malite ya bụ ndị ewelo onye mụtalụ ndị ka o si wee malite maka na abịa ndị Enugu kwụsịga na ya bụ ụmụ nri dị mmadụ niile ya bụ Enugu ukwu Agụ ukwu n'ọfịa na Enugu Arị anyị chọrọ ka anyị malụ ka ya bụ nri si wee bata n'obodo a na ebe ọ bịalụ wee bịa n'ọrụ wee mụsasị ụmụ Akụnna ya na nri ka itinyetụla ya ọnụ n'okwu a dịka eze ọba si wee kwu ịbịa na nri o nwere ndị bụ ụzọ wee nọrọ ndị a na-akpọ ndị Ụmụdiana ndị Adama ọ ha bụ ụzọ na dịka late prọfesọ Onwejọgwụ si wee dị na research o mere ndị University of Ibadan zitere ka ọ bịa mee n'Igbo land ọkọwa na oge ya batara na-ajụ ajụjụ maka nri nọ ndị ahụ ndị ekwudoro ana mmadụ ebe ha si wee bịa setụlụọ mana emechizieli nkeji na nkeji mba dị iche iche na ọnụkọ dị iche iche site ebe dị iche iche na-abata dịka eze ọba kwuru kịta eri ya na-ekwu wee mụtara so meni ọ mụtara ọtụtụ ụmụaka ụmụaka anwa bịa mana kedu onye bụ eri ya n'onwe ya eri na onwe nye nwa gad wee eri oge enwere ọgbaghara enwere na mgbasa maka the promised land ọgbaghara enwere ebe ahụ gbasa nye nwe wee bata na Naịjirịa sikwa etu amadịrụ ndị otu ma anụ ọchị na-akpagharị na-achọ ebe ga adị ma ọ ga-anọ wee na-eme emume dị iche iche ma ịgwọ ọya ma iche echichi eze so oge ọ batara na Naịjirịa ọ bịara nọrọ ebe izu ọ batara bụ na Aguleri ya na Obuga wee establish a temple wee nwee ugwu ebe ahụ nọkọtazi ebe ahụ mụta ụmụaka wee niri oge o nirila ọ bịara aga akwa mba dị iche iche wee bịa wee mụọ nri na ụmụnne ndị ọzọ ma na Mogobe Ogboru fabia oge ha bịara na-abata fabia fụ nnukwu mmiri be anyị ebe e nwere ezu be anyị ezu nri a na-akpọ ezu ide mmiri ebe e nwere nnukwu arụsị a na-akpọ ide mmiri dị otu ezu ahụ n'obodo a otokonya bụ ezu dere o wee nata wee bịa oge ọ bịara o nwere ndị obodo na-akparị na-asụ asụsụ dị iche iche ọ bụrụ ndị Ụmụdiana na na-agwa gị o wee jee miti eze be ha a na-akpọ Ezikarịbụ wụdị son of Irene ndị na-ada igwana ka a na-nyere gị ndị na nsogbu adịrọ ndị gbadara n'agụ ụkwụ ebe e nwere nnukwu ọrịa ka ị nọrọ onye nke ndị ahụ nwanne ya ewu na moko gbalatakwa nke esi na ya chọkwa ka ị na-enyere nwanne nne ya ọsị ya ngwa anyị jere n'akụkụ mmiri bịa nọrọ ya chọrọ mmadụ etu a ka nri si wee malite mba ndị ọzọ na-abatasị na ma ndị na-abatagasị na onye bịasị afọ a na-ajọghị ewee wuru nri kingdom n'obodo kara arụ obodo dịrị since 940 AD ọ bụrụ ide ndị obodo ọ na-awụ ndị malite tata a na-asị na ha bụ isi Igbo ndị a nara azụ ya azụ mana otogodo ndị ọcha dere ha akwụkwọ maka ya si ije eme ikeba etu a ka anyị si wee malite wee gbasawazịa mba dị iche iche enwere more than 200 communities
n'Igbo land ebe ndị Igbo gbasara wee nọrọdị na-akụ alụ na-eme emume ndị Igbo dị iche iche. Nna anyị daalụ nke ukwuu, daalụ. Nna anyị asị m ka njọ nna asị kedu obodo nri mụtagasị obodo dị iche iche n'ime nri onye nna Chiko ajụjụ a nwere etu ọ bụ obodo nya vileji dị iche iche nọ n'ime oke abịa na nri anyị nwere vileji isii nya vileji isii abịa na nri vileji isii ọ bụrụ obodo ka ị ya akpọ ịkpọkwa gị obodo ka nri dị ka ị ya akpọ obodo but ịkpọ onye vileji ibe mee klọb nri bụ anyị nwere 6 villages Ụmụdiana anyị nwere Ụmụdiana nwee Ekwenanyịka nwee Uru Ọfọlọ nwee Diodo nwee Agbadana nwee Uru Ọjị nwee Obe Akpụ ọ bụ iru ebe a nyefere ị na-agba ụmụ nri kwa niile nye etu mgbe isi wee na-amụkwa abịasịa abịa na nri enwekwara akpụkpọ anyị dịka etu a Enugu kwukwa nwaanyị dịka etu a Nnọọbịa ụkwa nwaanyị dịka etu a Amaọbịa ụkwa nwaanyị dịka etu a Enugu Agịrịdọ ụkwa nwaanyị dịka etu a Ọrịeri ụkwa nwaanyị agụkata agbawari nye agụwa obodo nri gụwa obodo si nri obodo onye na nri ọbara nri gụwa olu ma Nsụka olu Abịa olu Owere olu ebele dịcha olu Ụkwara olu Rivers so ngwa ha na obodo obuchi ya ejisi ya bụ nribe oke obodo. Daalụ nna anyị daalụ rie nne anyị kelere gị na ajụjụ eze anyị ọ bụ na ezigbo ajụjụ bụ ife ka isi wee zaa anyị o bitere anyị ụtọ anyị ga na-agbapụ ya ọsọ ajụjụ ọzọ anyị ga-ajụ gị akụ nna ya na onwe ya na nri ajụjụ ọzọ anyị aga ka ị kọwala anyị maka omenala nri ịma na abịa n'obodo ọbụla a na-enwe omenala dị iche iche kedu omenala nri na-eme ka dị oke mkpa n'obodo a ibe na nri omenala a na-eme na nri dịka nri ndị Igbo si wee nwee ọnwa 13 abịa na Jenụwarị o nwere ihe ememe a na-eme na Jenụwarị na ibe a na-akpọ ya ọnwa fufumamfu nye ọnwa nwere ihe ọkwụrụ ya mana Febrụwarị nye ọnwa nke mbụ n'Igbo Ezenri agụ arụ Febrụwarị ka ndị nri ji agụ arụ Febrụwarị ka Ezenri ji agụ arụ ọ kụchazie arụ eze ndị mba dị iche iche agbawazi ọbala Ezenri anaghị agba ọbala arụ ka ọ na-agụ ya idikere ya dị ihe ọ gọzie ndị Igbo mana bifo ole onye ya ihe bifo Ezenri agụ arụ ọ ya aba na nsọ izu ịsaa bụ ọnụ wee na-ebe ebele maka agamnihu ndị Igbo na ndị nri agụchazie arụ na Febrụwarị midi Febrụwarị abazie ọnwa nke ịbụọ ọnwa ịlụ mmụọ ndị enwere ibe akwụrụ ya ndị echiri echichi mana kedu mgbe ndị nri ji agụ arụ a nsị nọ ọnwa mbụ ndị Igbo nya Febrụwarị midi Febrụwarị Febrụwarị bụ ọnwa mbụ ndị Igbo ọ mgbe Ezenri ji agụ arụ ọ mgbe aka ndị mba bụrụ mba nọ under the hegemony ga-eji wee assemble na Palace of Ezenri wee dikere ya ihe wee gozie ji na ede kpee ekpele uche ngwugbo na ọ ya ebu ọnụ kpee ekpele maka agamnihu ndị Igbo na ndị nri ọ gọzie ji na ede ọsị mba ọbụla na ha ji eke ọjị ka ha ibe na-ezugbo ụmụ ha ụgwọrọ ụmụ ụgwọ akwụ ihe dị iche iche ọ na-wee emume mbụ emechazie nke anwa o nwezi ụmụ obere emume a na-eme n'ọnwa ịbụọ ọnwa ịtọ ọnwa ịnọ ebe bụ ọnwa ise nye ọnwa agwụ nye ọnwa big masquerade na nri ọnwa agwụ ọnwa bụ nnukwu emume ụwa niile na-abịa ya ka a na-akpọ Pan Igbo Masquerade Festival. Kedu mgbe a ji emekarị ya? Mgbe eji eme na June, mid June to ending of June nri ejiri omenala were agba maka anyị nwagwubere so anyị mere na anyị jiri omenala agba mụ na mba dị iche na-eṅomikwuru omenala anyị udo wee na-aga ndewo. Mana nna anyị o nwere ajụjụ dịkwa mkpa ma achọkwa na-eju ajụjụ a bụ a sị na obodo ọbụla nwere ife ha na-asọ na ihe na-adị ha mma kedu nri na-adị unu mma kedu nri unu na-asọ kekwanụ ihe unu na-asọgasị ya bụ onye nwa afọ nri mee ya ịma na nsogbu adịgo na mbụ na mbụ dịka nri bụ obodo siri ike bụrụ mbido obodo Igbo fa nwere nnukwu nsọ ya bụ ime ọ bụrụ nnukwu arụ na nwanne adịghị edina nwanne ya nwanne ama mmekete dị na nwanne ya ọ nnukwu nsọ na ala Igbo and olulu Igbo niile ọnụ ọzọkwa bụ na
nwa ama nje na-edina nne ya ụka nke na-emezi n'onyonyo a na-afụcha mana ife a na-akpọ Facebook emekọta onye asị na mama ya wụta izi lọba ọ nnukwu arụ na ananị. Ọzọkwa enwere ụmụ anụmanụ ndị gbuo o ji wee bụrụ mana nri ji wee karịsịa bụ enwere ife nri na-asọ wa nnukwu anadọ nsọ na mbụ na mbụ ịbịa na nri mee ihe ọjọọ a na-ejide onye nwe ọgwụ ka enu ga-achọrọ ma na-emebi ibe niile. Okwu ụka bịa anyị na-akazi ụka karịa popu ife niile wee na-emebi. Anyị na-asụ eke ndị nri a na-egbu eke ikpoto bọgbanwe eke bụ nnukwu eke ọgba na mmiri fanwe ike igbu eke ọgba na mmiri otu eke ikpoto na eke ahụ anaghị ebi ndị ya na-egbu ya ọ nnukwu mmụọ na nri a na-enye nsọpụrụ ka etu a ndị India si enye efi nsọpụrụ. Ọzọkwa agụ n'iyi nke a ga-emeke na dị unu jefe unu ọsọ ya ata ma mgbe m na-akpọrọ ogu ha bịara agụ n'iyi na krokodil anyị adịghị eri ya maka na ọnya nwụ ife nri ji aga ije mgbe gboo. Den abịa n'ihe oriri nri na-enwe mara nne dịka etu a mgbe eze ọba dị ji maka mgbe gboo onye na-akọ nnukwu ji ịkọ ji akọta ji ya ịkpatabeghị nwoke adịghị eri nwaanyị ọgaranya kacha ọgaranya ya bụ na-abụ eze ọba maka na ya bụ eze ọba ka a ga-echichi bụrụ eze nri onye bụ echichi karịsịa na narị niile dị ji onye ka ọ ya bụ mmadụ chọọ nwa eze na ichiri na eze ọba ibụrụ eze nri nyakpa dị ji ya maka ọ bụ the most famous and ọ bụ na anyị kọọ ji nri na-eri ji nne maka na ọ bụ nri chọpụtara ji nri ya ama ji nzu wee nye Igbo niile ka Igbo niile fa wee megịnị fa wee mmewege maka ọ nọrọ nri ka ebidoro chụpụwa ji na mbụ nya nri na-eri ji nri na-eri ede eko ama m makwa nke a na-akpọ ede eko ede eko nke a na-achara ede a na-eri eri nri na-erikwe nwa ede ụrị bọta nwe etu si eri ya na-atọ ụtọ. Mgbe ahụ ndị iri na-anọ 140 years 180 years enwe ndị iri kachara nke a na-asị kedu ọdịkwakụ ya anwụ na anwụ. Enwe nke a na-akpọ ede mmachu amachuche ya amachu n'ụtụtụ irichie ya weta abụba ya agwụ ya. Nri na-atọ abacha akpụ ebere ebe banye na mmiri mezicha anya ọ na-atọ gwere aka oyibo na-atụ ya ọ nri na-erido mma ọ na-atọka. Nri na-eri azụ mmiri gbara anyị okirikiri azụ butere si na mmiri be anyị so agbata anyị ji eje ọkụ azụ so ụfọdụ ndị Aguleri na ndị mba ndị ọzọ na-abịa kpụọ azụ na-eri. So nri nwekwara ifefe a na-asọ bụ mmepụ ọbara onye kpatara eji wee nụọ ọgụ eze na wee nụọ 30 years nwere onye mepụrụ ibi ọbara. Onye ọchọ ife kachasị mkpa mma gwunu maka nri anaghị emepụ ọbara. daalụ na ndị be anyị ụnụ anụgokwanụ n'obodo nri a ọgbụgokwanụ nwere ife karịkwanụ na ndị ife karịkarị lọọlụ mma apụkwa gị wee naba ọ dị mma. Ajụjụ ọzọ anyị ga-achọ ka anyị jikwanụ ndị nri kedu ife ndị nri wegasịrị anyị ji gwemanụ ndị ife dịka ma mmiri ma ife dị iche iche nke ndị oyibo na-akpọ ebe nkiri anya ife nke ndị oyibo na-akpọ muziọm ka anyị kọwakwara na kedu ife ndị nri wegasịrị. Daalụ. Ife nri nwere ndị nwere museum ama ọdọwa na mgbada ebe ndị bịa establish ewu Institute of African Studies University of Ibadan na 1972. Ọ Maazị Ụkpaga Sika the then administrator of old Central State. Since then we know that ndị mmadụ na-abata na museum. Anyị nwere more than 10,000 artifacts of Igbo antiquities. So ndị nwere ihe ọkụ dị iche iche ebe a ụmụ akwụkwọ na-abịa. Ibe anyị nwere okwu arụsị dị iche iche na nri. Anyị nwere ide mmiri dị ụzọ nye nwe arụsị kacha ike na Igbo na-adị niile gbara. Ide mmiri dị ụzọ nwee ngere dị ọba nwee iyas nwee agụ ọba agụ nwee ngere uru ọjị nwee mango uru ọjị na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Anyị nwere akpụ nwere ogwu n'uru ọjị village ebe akpụ nwere ogwu. Anyị nwere stone track
na Lake City Girls Secondary School Stone Track. ebe ndị gboo zọrọ ọkpa na ha na nkịtị wee baa n'ezigbo anyị ilu ọkarịsa ọkarịgo 400 years azọrọ ya bụ mana ọkarị n'okwute anyị nwere ife ndị ọzọ a na-abịa enene na nri dịka ife gbasara ife nri ji eme omenala na bebe ma emume ọnwa asatọ ma emume alụmchi ma emume ọnwa ụlaga nye ede aja ma ọtọsi ndị ji eji akpụ alụ ma ọhọ nri ife dị na nwere ebe a dọbara ya ọha bụ ịbịa iwere anya ọbịa iwe mmadụ na njem isi Igbo the citadel of Igbo civilization onye ndị ọcha gwara ya Thurston Shaw also known as the citadel of Igbo civilization. Professor Elizabeth Isichie si na nri road where the dead passes to reach anymore ebe ndị nwụrụ anwụ na so nri ike ndị Igbo ndị be anyị ụnụ anụgonu ya anyị na-ekene unu nna anyị na-ekene unu eze ọba n'onwe ya akụnna ya na nri anyị kene unu obi dị anyị mma ka unu si wee nabata anyị wee nyegekwa n'anyị ntị na ajụjụ anyị jụrụ unu wee kọwakwalụ ndị be anyị ka omenala ndị nri si wee dị ọ dị anyị mma nkịta bụ anyị ejebenu na ebe niile a kpara afọ ife nkiri anya ndị nri were anyị eje ebe a nke anyị werekwana anya wee fụkwa ndị ife dị iche iche ndị nri were daalụ ndewonu ndị be anyị ka nọkwa n'ife emume nke a na-akpọ Ọgamba nke tata kịta anyị nọ na mmiri ndị nri onye anyị na-enọ tata bụ onye isi ndị mmiri onye nke a na-akpọ Injinia Sunday Obinakụeze dadi biko ka ikene ndị be anyị daalụ nke ajụjụ anyị achọ ka anyị jụọ gị dadi biko ka ị kọọ okene anyị kedu ka mmiri a si wee malite mmiri nri a kedu ka o si wee malite etu mmiri si nweta ka ị chọta ịmara gwagụcha ntị gị ọ dị mma ya nwụchago na mbụ nne m na nna m amụọ m mmalụ mmiri a etu ọka na nna mụta m nọ mmiri a dị na ndụ dịrụ ga ndụ otegwu ọdụ fa bak n'anya adamba ka mmiri a wee luo tata dị ihe mere o ji bata na etu Chineke si wee ka ụwa Chineke ka erewapụrụ kechi obodo ọ na-ekiri ha mmiri ọ Chineke mee ka mmiri bata be anyị site na ana ka o si wee bonite wee gbasazie nwa anaka na-esi o nwere 6 branches anaka na-esi ka ya bụ mmiri wee daalụ o wele emume dị iche iche ndị obodo a na-emekarịsị na mmiri a ndị obodo nri ọ dị odo n'ebe ọ dị ihe odo ya na diodo ezi diodo ka a na-akpụ ya ezi diodo o nwere eme dị iche iche a na-emere iche n'ọrụ na ọ na-arụ abịa na onye isi mgbaka ma eme anya fere asị na ọgba nje na anyị ejechuri aja na mmiri unu ekwe a na mmiri na-ahụ agụ n'iyi krokodil a na-ahụ abịa eweta ọkụkọ asị na onye asị na mmiri ka ejechuweri aja ka ndị mmiri bụrụ nke ha ọnya wee ma na-eme ya nna anyị mana mmiri a onwego mgbe o riri mmadụ ọ na-eri mmadụ ma karịchaa n'oge udu mmiri otu a ọ dachi okwu onye ọbịa ya egwu ya bụ mmiri onye ọbụla ọ chọrọ abụrụ egwu onye chi ịgwara ya agwara ka etu ya hụrụ chi ụgarụ na agụcha arụ ka na asị na onye chọọ ife dị n'ọnụ na-achọghị ya na onye chọzi ka ọ nwere mmiri asị na mmiri ka ọ ihe asị akwa ka agụ iyi ndị nri wee taa ọ dị mma ya bụ mmiri amaka ya kedu afọ mmiri a afọ mmiri a bụ ezu diodo ndị be anyị daalụ ọ na-afụgonu ka ya bụ mmiri ezu si wee malite na ife ndị dịgasị iche iche a na-eme na ya bụ mmiri a na onwekwa na omume dị iche iche a na-emepụrụ iche na ya bụ mmiri n'ọnọ ndị a na-achụ àjà ndị ọgba nje na ndị be anyị na-anụgo na ya ndị be anyị nke ahụ ọ ya dịkwanụ mfele ọ dịkwanụ mfele na anyị mapaba na ya bụ mmiri daalụnụ mgbe ụbọchị ọzọ anyị abịa ụbọchị ọzọ mma egwu ya bụ mmiri gwuo ya ọfụma daalụnụ ka unu si wee nọnyere anyị ndewo
obodo amagbuo onwe ya Obodo nke a, ịmara gatara m akụkọ ike wee gwụ m Ọ dịzie m nọ ka m ana na ana. ihe asịkwa ama m na otu ọ dị m n'obi ka ọ dịbụ gị n'obi Ndị be anyị dewonu. Ama m na m nwere obi aṅụ lie nne n'obodo Nri. N'ife anyị kọwasịkwalụ. ihe anyị enwe obi ọgụgụdụ ịsọ mmiri nnukwute mmiri anyị ga Ọ dị mma na mụ amụtakwala nnukwu ife. Amụtara m ife dịka omenala ndị Nri na-emekarị ya na ife niile n'onwefa ji wee bili. Anyị na-asị na daalụ konsi wee nọnyere anyị na nnukwute ihe mma. Unu echefukwana na ndị na-ewetara na ife emume a bụ ABS TV channel 24 na TV station. ya na channel 113 na Star Times gị Onye na ụnụ na ya nọ tata bụ Desmond Ifeanyichukwu Maazị Chigijaga na onwe ya. Onye mi na-esokwa na-eje ya bụ njem bụ Ọgamba bụ lọlọ m nke a na-akpọ nwaada Ifunanya Okonkwo daalụnụ. Anyị afụ n'izu ụka ọzọ. ka emesịa Anyị